those days, ife a na-agwa anyị wụ na nwoke nọcha ọgụ nwaanyị enwela akụkọ. Indeed, what we have now, what we have now is nwaanyị nọcha ọgụ nwoke enwela akụkọ. Ifeleje park na-eme that guy enweghị shame. Kita can confirm na that guy enweghị shame. Tata can confirm na that guy enweghị shame. Ịghọtago? Nwoke nọcha nwaanyị nọcha ọgụ nwoke enwela akụkọ. Look at ife dị mkpa mmadụ nọ na-eto onwe ya ule. I nwere okwu with Ogechi, you couldn't even do anything. You are handicapped, you couldn't do anything. There is nothing you could do upon all the contact and shout of manenu up and down. No nwata nwaanyị ibe ya na enwere okwu jem Ogechi arrest pụta na Facebook nọrọ na Facebook na-aba shamelessly akpọ ndị nwoke pụta epụta asị ndị nwoke oye epụta. Sometimes if look at it, if I on Facebook a disgrace yari onwefa ndị sịrị na fa nwoke. Look at if hand on a face, okay, Ejike Samson, off you go. Have a nice day. Yes, off you go. I need no distraction. Because when any draw did send that angry emoji happen of her, I always know how to settle them. I know how to settle umwe. You gotta go. Yeah? 5-star. I the shame say me and him but what they are in the same place. Okay, let me tell you people. Fortunate, Dr. Fortunate, I greet you. Let me tell you people the implication or the reason for what the Nigerian police force did in their official Facebook platform today. Forget about Ndefulefu. You gotta go. People who celebrate nothing. People who are so ignorant. You gotta go. As in ignorance indeed is a disease. Like I said in the video I did, when the EFCC arrested VDM, they reported in their official page about the arrest of VDM. The reason for the arrest of VDM. Now, when they arrest somebody, especially somebody though controversial or a case though so in a public domain, what they do is that they come to their official Facebook page to announce the arrest of that person, especially in this case of Ogechi, where Ogechi is an American citizen. You could see that now report of the arrest of Ogechi alongside with the arrest of one Canadian man. So, ka America gari ikwu maybe na enwere onye nke heji or like this, police have to report because Ogechi was an American citizen. So they must report that Nafa is so and so person. It is not just an ordinary person. She is not just an ordinary person. Oga arrested J Park. Did you hear it anywhere? Oga arrested Matthias. Did you hear it anywhere? Those ones do inconsequential. You ought to go. Those ones do inconsequential. But Oge, who abala wani. Oge, ablo just anybody. Ogechi will wait. Ogechi will ngabase. You ought to go. So police police have a former governor arrest. Former CBN governor arrest. All these high profile people arrest. Can't you see that na police now? So can you tell me why Umwiflefu are just celebrating if they keep tagging me na post to Nigerian police email? Did they not report the arrest of VDM? VDM on or out today? Yeah? You know that? Or on a far report or the arrest of VDM on a VDM adro release today
I am asking you. So police writing to inform the general public that they have in custody so and so person is what Umwefulefu and they celebrate. I am asking you, Umwitiborebo, Itibonkom, is that what they are running live program? Umukorobia batana Facebook page biana kwasere makawani. Ogechi egosi go no ifo jiwe carry on. Yeah? Bakachukwu. Ogechi egosi go keta ka believe no Ogechi wa agbala nwanyi. For Ogechi inwe capacity of ekpokotu umudimkpo one na Facebook platform ha nọrọ ebe ha na agba asịrị. That is how powerful she has proven to be. Ogechi ese no na akwala. Ogechi amesisi anu no balado no na ahụ. Ogechi shu no no ụla. And continue ide shu no ụla. Unu ya no nwe. Unu ya emecha regret if unu ji we decide there to be sleeping on her matter. Ibu unu na alaha ụla. Unu na-eche maka Ogechi. Ibu unu na-eri nri. Unu na-eche maka Ogechi. Ibu unu na-agba mbọ. Unu na-eche maka Ogechi. That is how shameless some of you do go. Yeah? That is how shameless some of you do go. Look at J-Park. For somebody like J-Park, who is a frequent visitor to police cell, to even come out to come and brag. For somebody like J-Park, who is a frequent visitor to police cell, how many times have you been in and out of police cell? Yeah? Celebrating na arrest Ogechi na Facebook na atahongo. Baba ego na Facebook na akwụ ụgwọ hapụzi ụmụ okoko na bịa na Facebook ga abịa eti ha ka iji abala ego. My Facebook page adọrọ monetize, so nwegodo 1,000 or 50 or 120 million views here. Onwere ife official anything official anytime, but of unu devela ha unu na-eje na page J-Park eje akwasịrị ego ka unu na-agba ihe uju bụrụ unu were achụ ego. Yes, uju unu were akpala ego unu che na unu na ya nọ n'enu unu che na unu na ya nọ. Kedu ife kpatalụ na nyanwa enweghị ike ije arrest Ogechi on his own accord? He has to wait for mobilization from a woman in Abuja for him to perfect an arrest na Nnewi here. He had to go for a mobilization from a woman in Abuja to go and arrest Ogechi here. Imagine. Now, after arresting Ogechi bacha n'ugbo pụta, you still shilo bagokoko na report ndị mmadụ etu nwanyị ndị mmadụ amorodu most of the things mere between ya na Ogechi karịa nke ngụ Ogechi sewasara Ogechi siriri ụbụrụ ipiokpuo nwere ike ime anything no nwanyị Abuja meso ntere mapụta bịa report or reporter CNN reporter. You have turned yourself into a reporter. It's a Naguno Ogechi in a case. Why is it that you cannot do anything? You have failed to do anything. You have failed to do anything. That report case Ogechi na arrest the most controversial and the recent case. I am asking you. I am asking you. The most recent case, mama. Why are you meandering and hiding under a woman? Why are you hiding under a woman? Sometimes amukwanu moke nyawunu moke. Amukwanu moke nyawunu moke. John Nana Chris, I will allow you to write another comment before I block you. I will allow you to write another comment before I block you. I don't need people like you in my page. I hope you know. You want to go? I don't need people like you in this page. You want to go? Onafubo ife. Ono ya fusi ya nyanaka Ogechi. Ogechi ye megido ni ife. Ogechi ye megido ni ife until obosono ya bow down on your knees. Respect your own na Facebook. You want to go?
unu ye mecha bawo down respect you onwe na Facebook a ịkpọ m iyi nnebe gị ndu ọ because na nchọrọ inebe gị ndu ịkpọ m iyi ma achọghị inebe gị ndu akpọ nya eje ndọbụrụ nke ahụ ịkpọrọ m kpọọ ya times 100 ọwụ na ife iruo na ịnabata ha bịa ka m na ahụ na ọya ịkpọ m iyi decide inebe gị ndu it is out of choice nya ịpụta nnọọ laụcha ụla teta ịgụọ ezu gị iyi nnebe gị ndu it is because I decided to leave you. Ma chọrọ ịhapụ ịkpọ m iyi adọpụrụ m iyi ahụ ịkpọrọ times 10 kpọọ nke owe gị iwe mara na etu ahụ nke si we gị iwe ka nke kpọrọ si we m iwe ọ karịa ihe etu ahụ look at it because na ndị polisi report arrest Ogechi and ụmụ okolobịa nọ na celebrate na-echi. Is that a news? Is that even a news? People were happy that at least EFCC was able to own up that no farmer arrested VDM. At least it is evident that at least people now know where VDM is. Yeah? People can now settle down. You got to go. Reality TV, if you always boto fake. If you always boto, Zuzuru seba poison, atoro, Zuzuru seba po anofia. Each of the Ogechi will build the page nwelu 17 followers. Zuzuru seba po, after me born a me post to news, madu 50 agoya, or because of madu 50 na bia ago if I watch a video in the car, you in the madu you block page you. Usuemulono. People like you, Chori Ogechi, will build their page. And I understand. And in a mekwane, in a belu. Ndị mmadụ na-achọ ka ha blọk o page ọ mmadụ 50 ka mmadụ 72 ka mmadụ 30 na-abịa wọchị ife ya na-anyagasi ọnụ ede ọnya ife nyanye agụkwụ Ogechi ọma niile exist. Iso na ụmụ ijiji na-efegharị around ebe Ogechi nọ. Onye ka ewu, do I know you? I only saw your comment first today where you were tagging me up and down. Have I ever tagged you? Do I know that you exist? Who are you, by the way? Amadumonye. If I are with done in Nyagasi on Nyagasi Chono or 22 or 15 Yabiane, he just na follow was Ogechi, Nabia, Mefa. Angus says, go my man, stop this play. Ogechi is in Nigeria for 5 months, unprepared. Izuchi Angus, I respect you so much, my brother, but I won't emanate African comment to you before, and I disregarded it. Big Anamayoga, oh, my brother. Anamayoga, there's not that comment again. I like Ronya. You got to go. Ogechi Adayo, Ogechi, no, na Nigeria for 5 months. So she should allow herself, and the mother rubbish here because no, na Nigeria. So Ogechi should use because no, na Nigeria. Allow one day bully people who were bullying her, or get her back to them. So she should allow them to get away with that because no, na Nigeria. Yeah, I am asking you. Yeah, all no Ogechi na kutas na emife niile na oherisara. Is that not supposed to be a problem? Is that not supposed to be her problem? Is she not an adult? Is she not an adult? Eh? Do you want me to also advise you? Because I know you are outside. I left Zambia where even no, but I'm in Nigeria for 1 year and you can't do it. So allow people to make their decision. Ogechi is an adult. She knows what is good for her. She loves her family more than you. She knows her financial condition more than you. So why are you using no on Nigeria? Why are you using it? Has Ogechi ever complained to you? Allow her to sort out her case. Yeah? Allow her to sort out her case. You want to go? Allow her to sort out her case. What I don't understand is when some people say, Ezugo, you are strong for standing up against people who try to victimize or bully Evangelist Ebukobi. But when Ogechi stand up for herself, and I say Ogechi will go, that is the selective judgment I don't understand. And I don't fancy it, honestly. So, Angus, I respect you so much. I respect you so much
please achọghị ka anyị were kesi Ogechi a wee nwee problem biko ana m ayọ gị ayọ sir. I don't understand. That selective judgment is that this is a woman you people see in the mother constantly bullying her on Facebook. You see it clearly. Jekwana page JPAC today now. Ilu eba ife befa na akpoye all manner of them. They don't even consider the kind of name Hana Ogechi. They call her all manner of things. In fact, to them Ogechi doesn't exist. Ogechi is not even a human being. Ogechi is not even a big also. He got to go. And before Ogechi bata, let me block you immediately. He just said Josham Pago Ogechi Nyabata. Ebiaze can block or atoro. Jail lidan ni wecho wonye gware Nyabata. Hydroquinone serpent, your name says it all. Nazanafa, the saga. Odiafa hana da zonwe ha Odiafa hana da bunwe ha. Ha Chineke. Odiafa hana da bunwe ha Ife ma agota hodo ka JPAC isi we no kata Ife ma agota hodo ka JPAC isi we no kata je da uniform hisie. O je da uniform hisie. Honestly, how I wish no before that we did there. What I go? So, happen. Une ekuzina ife ahụ unu ekwu. Ogechi mmanụ ndị nya na-enwe n'okwu nya chụ ha ntụ osiche chụ ha. This is me ezugo saying it. Yes. You got to go. Owu no decide ya iso ha. Calmly, it is a decision. You got to go. Owu no decide iso ha calmly, it is a decision. Or decide to serve her in the language they understand. It means they understand that language very well. So, don't be upset. Don't be upset. Tony Burr, okay. Jee chọọ ndị ya agbasa o nwoke to ka na-asị na nwoke do ugly jee chọgodo nliri first ịghọtago ife nnekwu jegodo na peji JPAC ilu ebe ahụ ka ịfụ the kind of names fa na-akpọ Ogechi ka ịfụ the kind of iyi fa na-agụ Ogechi ọgọgwalụ ọwụlụ problem ife ha chọrọ owu ka ọkụ ga aka na ọkpa nọrụ gebe ntị ka ha kpọba ya afa kpọba ya ife sọrọfa ịghọtago. I will never for one day, it is her decision, it is her life and not my life. It is her decision to choose to keep calm or to reply in the language they will understand. You got to go. Police is not even the police have the police. I've always said it. Even when Matthias was arrested. You got to go. What I said is I arrest you. You go and prove yourself on how you try to get it. Is your own. I said it and I'm repeating it again. Advise her to go and apologize. They again here came for my post for the last time. Okay, woman just go. I'm going to even name but you don't want to miss out in any of even neku. So secret to a go don't say anything. Give eku. Come here, you can make you a pishu, and then I'm pishu or whatever. Emana mpishielu na ya afuzi fendebe utelegu so okara wumma na pianolo woru nwayo pio nwe ka akwa nolo gebe ntini ife nnegwu Mata Ogechi will buy some of you. I'm sorry to say this, but Mata Ogechi will buy some of you for the fact that some of you are so biased that you don't see what people say about her.
You are only interested in what she says about other people. That is how wicked and selfish some of you can be. If you are my friend and you reason that way, I don't need you as a friend. If you are my friend and you reason that way, I don't see you as my friend. Because dissociate yourself from me. I am telling you the truth. Dissociate yourself from me. Because if you behave like them to me, how I will handle you is left for God to decide. I am telling you. Treat Yemuetunda, say treat Ogechi. How I will handle you is only left for God to decide, not man. You want to go? If you don't want to respect me, you don't want to respect how I feel, you don't see me as a human being, but you want me to see you as God. Nke jiwe wulo onye. Nke jije wulo onye. Nke jiwe wulo onye. Ekwugo maka onye jelu na nke onye ji ụgwọ. Wee ruo na nke onye ji ụgwọ, wee na-ebukosi property onye ahụ na onye ahụ ji ụgwọ na ọ chọghị ịkwụ ya ụgwọ. Oche ọmụhụ na ndị pampe na-abịa na compound ahụ ịbịa gba onye ji ụgwọ. Ha wee bịaruo ebe ahụ wee fụzie the guy. O wee ruru ute na ha ji wee chọba that guy ji ụgwọ. Ha wee nwudezie ya ebe o jere ibu property onye ji ụgwọ. Onye ji ụgwọ. Now, ife nna ajụ, how do you want Pampe to handle that matter? Are you going to tell Pampe, please forgive him, give him time? When he has failed to forgive the person Jiogo, nye time. You see, that is how people live their lives. So sometimes, if you want them to feel the pains of what they are doing to you, give it to them in 100 doses. They may not understand what they are doing. You got to go? That is why they are good in calling somebody, but the moment you respond to them in those ways, please, why are you calling somebody's father or somebody's mother? But all you are too busy insulting your entire generation. You got to go? Oh, you are too comfortable able now insult your entire generation. But the moment you have a name or one, if we object to his knowledge, no one can, but all you are parting at well. Nne mmadụ na-afụ nwaanyị Abuja as somebody who God want to use to end all this nonsense and amen on Facebook. But I am seeing Ogechi as the real agent that God want to use. Yes, I am seeing Ogechi as the real omniscatter God will surely use where end this thing and amen on Facebook. You got to go? Because onye ohi na-eme ọbịa zuru ife ịchọrọ ịma na ọmakwoli n'ohi ka ọ na-abịa ezu ife ahụ. And ife ahụ ọ na-abịa ezu na ọ na-adị upemfụ ozute je ezurukwa nke ozutere. That is why iji afụ ndị a na-atụ akwụkwọ biko na-emetụrụ m aka na-ekirikiri m aka na like and love, and ọ bụrụ na share about this video, share this video. Ịghọtago? Na-ekirikiri m aka na like and love, because there is something that is happening. But if you like this video na ekirikiri m aka na like and love na awụ ya awụ, it will not take anything away from you. Ịghọtago? Na awụ ya awụ, or it won't take anything away from you. Yes, na awụ ya awụ, na emetụrụ m aka na like and love. Ịghọtago? So they fail to understand the language which they speak. Ogechi will be the agent God will use. We wipe all this nonsense on them on Facebook. She is the real omniscatter. If you run him well on, if you run on
n'isoro ya eso jekwuo Ogechi ka ọ gbaghasịa gị ahụ jekwue ka ọ gbaghasịa gị ahụ ịchọkwuo n'ozuru ego Naijiria niile ọnyawo onye izizi accuse n'ozuru ohi ọnyawo onye izi accuse for financial fraud accuse kwa VDM for the same thing and so many other people Uncle Ogechi wu nke izi ị na-celebrate ọnụ ya ewu nsị ọnya ife na-ese ife iruo na nke gị uwo hama jee dawa irie ka ọ gwọọ gị ịba ọ gwọchaa gị ịba ịpụta ị na-esigharị ọnwụ ịma ife ịgwara o ji wee gwọ gị ịba ọkwa ife ya wo na-eme live broadcast ijee na comment section ya na-agọ ya iyi ịgọ ya iyi ọfụghị iyi ga decide ya reply to you ọwụọ ya ibere akwa kedu ife na-eti iwu ọgọ ụgọ gwara ya you understand the game of igwe iyi ọgọ gị igọ gwara ya isoro ọnụ ga-eso ọnụ gị kara aka ọkwa ụdị ọnụ na-abịa ga ebe ụdị ọnụ na-abịa ga ebe ịgọ onye nnebe gị ndụ idebe ahụ na ezu ga-enwe ife ọya ekwu mana ịgọ nya kịta mgbaghịsị ya tụtụrụ ụlacha nya ịgọ nya kịta mgbaghịsị ya tụtụrụ ụlacha because ebe nnọkarị mmanụ ya nọ na comment section na-ede ife one ka ihe ede in 1 minute or 2 minutes enwere ike finish chịrị ụghasa ka ụkwa ibebezi akwa ebe ị nọ ị na-atọ ọnụgharịzi ebe ị nọ unu fairly understand the power onye nọ na screen nwere over you na-ede ọnya problem unu nwere ịghọtago na onye nọ na screen nwere power over you na-ede ife ọsọkwa ogu kọpịa onye nọ na screen can finish you within 1 minute or 2 minutes iwewezi iwe ihe etu Ogechi na onwere ọnụ ọjọọ kere ife gwara ya ka ebidogodo ebe a kere ife gwara ya kere ife ịkpọrọ ya na-efechi so m na-eme everyday ọpụta ọgba kamera na-akpọ Ogechi akpọ ha echi niile kịta Ogechi 1 year wee tụtụrụ Chisom finish ye ọ na-amapụta bịa preach bla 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 mana iru ebe Chisom na-akparị ya ị na-akụrụ Chisom aka na-asị ride on agbara nwaanyị I love you for this ọlahụcha ụlọ echi niile kịta teta tụtụrụ Chisom taa ya ka granọt because ọgwụkwọ ma Ogechi ọma ka esi atụ ụnụ ka granọt Ogechi maka o si atụ ụnụ ka granọt ọlahụcha ụlọ echi niile kịta tụtụ tayo ka granọt ị bịa na Facebook pechisịra m ntị pechisịra m ntị ebe niile bebe ka anwụ mana mgbe ị na-amagharị ka ọsa na-amagharị ka uze ịmarọ mgbe ị na-amagharị ka ọsa na-amagharị ka uze ịmarọ ife ị na-eme mgbe ahụ Obiarinze, you are a disgrace to your entire family. You need a disgrace to ndị obodo na ndị obodo amụọ niile exist. You are a disgrace to your entire family. Anụọfịa onye nke ị na-akpọ mama na Abuja dụka nwoke ka ọwụ atụrụ onye nke ị na-akọrọ aka ride on eze nwaanyị agbara nwaanyị dụka nwoke ka ọwụ atụrụ mpama ewu susuru osi ebe a pụọ ife aka nji like ife aka nji like ka o si akpụ na ụmụ nwoke amụ mmiri ọkpụ na ụmụ nwoke amụ mmiri bụrụ na I am beginning to see why Ogechi ji akpụ na ụmụ nwoke amụ mmiri ụmụ nwoke amụ mmiri of course kịta ka m fụrụ reason Ogechi ji akpụ na ụmụ nwoke amụ mmiri o ife ụnụ o understand ụnụ ọfụma she knows you people ọ bụrụ taa ka o bidoro deal with some of you people. So she knows you. I have come to really understand that now. Ogechi mu n'ọfụma. Ogechi mu n'ọfụma. Ụmụ nwoke amụ mmiri. Ụmụ nwoke amụ mmiri. Ọkpụ na ya unu eburu ya. Ndala. Unu che nọọsụ unu nwere ọnụ. Unu dairi ya ọtụtụrụ unu taka granọt. Unu ebebe ha kwa. Kedu ife gwado ya? Atụrụ idekwananụ nke idelu ka ịmụ ife ịchọ ka Ogechi kpalidebe mmadụ na Facebook nke idelu kịta awụ broda ka ịkpọrọ m kọmentị ụnụ ọha egosi ụnụ rizi mkpatalụ o ji wee na-apịa ụnụ ịtarị ọ na-apịa ụnụ kọmentị ụnụ
ọha egosi ụnụ reason kpatara o ji apịa ụnụ ịtara ya ọ na-apịa ụnụ ọkwọna ije na peji ije de nọnsensị ya osi etu a jide jaghị elu okwu onye eji oje weta the picture weti wee wụọ gị ahụ weta ọnụ ọwụcha gị dinere ya na n'elu bed isi ga na-eme kwụ ichefuo na trouble the sleep ịnyanga go wake up ịnyanga the sleep trouble go wake up. And I'm still praising her, Emmanuel Uzo. I will not stop praising her. Yes, I am still praising her. Or when I'm praising me, praise here. There is nothing you can do about it. I can't just stop praising her. Also, when you know Ogechi by prison, I can't just stop praising her. I can't just stop praising her. So, you wish that you can get people supporting you the way people are supporting Ogechi. Of course, why won't I support a woman atụrụ? Nwaanyị nke nọ n'Abuja na-akọrọ aka nwoke ewu. Nwaanyị nke nọ n'Abuja na-akọrọ aka ewu nke na-asị ride on nke ya wije na page ya nọ live iru ebe ahụ na-akọrọ ya ka na-asị ride on. Ụfọdụ n'ime unu enwere sense. Yes, some of you enwere sense actually. Nke ahụ ị na-akọrọ aka dị ya nwoke ka ọ wụ ọbụla nwaanyị ka ọ wụ atụrụ. The only challenge nwere owo because na nwaanyị nke na-asọpọtụ nwoke. Onya the only problem nwere mana nke na-asọpọtụ na Abuja wagụ nwaanyị ka ọ wụ ewu. Unu afụbụghị ife. Ogechi wụnyawo the nightmare ye end ife unu na-eme na Facebook. Yes. Ogechi wụnyawo the nightmare ye end ife unu na-eme na Facebook. Because ife unu chọrọ uwe onye ya wụnụ kwụjụọ ọ na-akpọ oje bebe akwa mana nyanwa ya ebe akwa ife ọ ya eme ewu ịkụọ ya ọ na-akpụo kwado wee wụọ ya in the language you understand. So Ogechi wụnyawo the nightmare God program goro debere unu na Facebook a. You got to go. And there is nothing your people can do about it. You got to go. Ogechi has gone into detention. She will still come out. Ono shawulu neyu. Ono na celebrate ife Nigerian police there na their page. Because na ha report or na ha ji Ogechi na their custody. Emakwa ife una police jidelu mmadụ report ona fa jonya. Emakwa ife no gosiri na ewu mmadụ bagharịa na police stations niile nwe na Nigeria taa onwe na ndị nọrọ ebe a 6 months nwere onye ma na fa na ebe a. It is because na fa enwere mmadụ onwere ife fawụ afro ha na onwere ife hawụ ewuru ha jedebe na police station. Mmadụ meri ga arrest shi imeghi intimidation ọ ya like ka ezụta mmiri ka ndị mmadụ gara ime ebe ị nọ. Ọ na nwere idea mmadụ mee arrest o wee wụrụ na mmadụ chọrọ ka o mesie ya ike ozo your location n'ebe ndị polisi nọ ka ha gara ịma for the mere fact that na polisi jidere iwu wee gwa the members of the public na fajiwu o gosiri na iwu nnukwu mmadụ o gosiri na iwu onye ama ama o gosiri na ịbụrụ just anybody. Yes, o gosiri na ịbụrụ just anybody. Mana ọnọdụ so daft na ụlọ amara ịchọọ ka arrest ya mmadụ gbaa ya ọkụka na Nigeria ịzụta ebe onye ahụ nọ before ndị mmadụ achọta ebe ọ nọ onye ahụ akụọ na 2 weeks. Ọrịa ụfọdụ ndị ya na-afụ nọcha na prison yard ma ọ nọcha na police station scatter here and there for 6 months 5. Ụfọdụ n'ime ha ahụ ndị onye chọrọ ịgba ha ọkụka zụtalụ ebe fa nọ mmiri ya ama o nwere ike after 4 months or 5 months afọ onye ahụ ebe a dọmpụrụ ya na ofu sel somewhere. Njaka polisi ji mmadụ baa ya wee mee official report that we are holding this person. Ọ na-akpagharị na Facebook na-apakịgharị nne ifewu a good news. A very good news. A very good news and a welcome development.
that the police owned up. They should be even commended for doing so. They owned up that we have this so and so person in our custody. You know, we have so and so person in our custody. It is a welcome development. No one actually messing guy you could get them man for the name how book how. Yeah? For the name how book how. How they celebrated that day. How they celebrated that the police. That the police could not Ogechi. Hey! Bola yafa. Odo mweza abuna. Mana yaza. E watago. E pote ye paria ye. O paria nne yiwe. E mo no wu e moda. Okwe. E pote ye paria ye. O paria nne yiwe. E mo no e moda ka owu. Ana ma ajuga ajuju. Na afu bo ife. The only crime people like us commit, we refuse to hate Ogechi the way because you hated her. We refused, and that is the only crime I committed. I refuse to hate Ogechi because no he hated ye. Onyeke made you inherit your enmity. Who are you to me? Anamajukele. Yeah? But can only you to me made you inherit your enemy? In case you were one nam or case you were one name, come on, I want to be business. Can you call monago made you hating mad because he hated you? You ought to go because of your personal or go mother. Yeah? Sometimes I don't know how our people onya pattern and they buy na need sometimes ke wulu akike treat here. Yeah? Sometimes you need Ogechi in your life. So many people need the spirit of Ogechi in their life. Ogechi will haunt you today, haunt you tomorrow, and haunt your everlasting. Ogechi megidogi ife e malo na cup white corner. Ogechi megidogi ife e malo nya e malo na black or black, white or white. Because he will be for white, man wear black, and I'm saying na if I will white in a claim, na if I will in a claim, man no Ogechi make it to give a malon a white go by fire by force. You got to go. All the things on na accuse you we for no go times 100 against. I can never pity for JPAC one day. In fact, Ogechi put up with you in work with JPAC. I will support Ogechi. You think in a JPAC, if a JPAC in a bella of Lonyeke, don't you know him? Emma who know JPAC all that dog or Piaye or the Ogechi will shop at an ono a hejebono baraka. You ought to go ono a de jebono baraka. I'm only got a qualified now. I am a realist. I am a realist. Yours as Ogechi haven't seen her kids and age mother for 5 months. You will not end well on this social media. Abuja woman. Yeah? I am a realist though. I keep saying it. That is why when I show myself my color towards Onye likely, you will understand what I'm doing. But when I do it, no Onye like you will not understand. And I don't expect you to understand. Yes. I don't expect you to understand. You will not understand, and I don't expect you to understand. Tochukwu Michael, you do business. That one is your business. How you figure
what I say is your entire business. It's not mine. You gotta go. I'm telling you, it's not mine. That is your entire business. You gotta go. So, Ogechi is the end time. Non even don't. She will keep haunting you people until the day you people will learn to respect other people's feelings. Until the day you people will choose to respect how other people feels. The feelings of others. You gotta go. The feelings of others. But the moment I go in water here, the reality will be done on you. I am a realist. I have repeated it again. I don't live my life to impress you. I have people I respect. Yes, I have people I respect. But I'm going, and I may make can please you for what? China page J Park Keta. Ilu eba ifuebe ha na-ere all manner of ifa on Ogechi. Ifu nde ya na ebe a na-akọrọ fa aka. Okpofeta ha na page Ogechi. This woman ono ga ajoka. This woman ono ga ajoka. Even oye je na comment section. Fu ebe akpọrọ Ogechi akwụna. Olu ebe a okirike on like emoji. Oluzie ebe Ogechi kpọrọ mmadụ akwụna. Okirike with angry emoji. Lovette Amaka, thank you very much. Now I ask you, does it mean na n'ime mmadụ na-aba na onwere onye deserve ịkpọrọ ya kwụ na aha akpọ? Ghọta na ebe nneje. Ghọta na ebe nneje. Some of these guys cannot even take quarter of abuse Ogechi take go na Facebook. Kedu ife o melu ka nna ajụ? What is her crime? For those you were 450 something million. And a story. Yeah? I am still waiting for the day Ken Palace of Justice will come out and apologize to Ogechi publicly for making himself a tool for people to use. Come out and tell people the truth. Come out and tell people the truth. Because you guys started all this. If you have been on Facebook, because forgive Ogechi, you know that you are part of the people who the mortal Ogechi in for today. You want to go? Get in Palace of Justice. You are part of the people. Mortal Ogechi in for today. Yes. You are part of the people Mortal Ogechi in for today. Because you people recruited yourself into one page and the Oye Palace of Justice. You people come together every day to sit down and discuss and plot the downfall of one person. All of you gathered for months, for years, against one person. And in a bid for her to defend herself. That is the Ogechi you are seeing today. And some of you will come today and look at her and pretend that you don't know what is happening. Can you take quarter of what Ogechi takes from people? Can you take quarter of what Ogechi takes from people? I stand with her, Gidigba. I stand with her, Gidigba. I am telling you. If again, I repeat it. Even if Ogechi decide to use Ipereye, Bulgaria na the whole police on Abuja, Jeyo Mama J Park, I still stand with her. I can never, never question her decision. I can never. Onya mabuho, or onye experience, but even a conspiracy. Some of you Zionites who come out to say, no Ogechi, na Zion. I keep saying it. The moment Madu Delu video, we mention not the name of Evangelist Ebukobi, you don't want somebody to do that. Now,
That is Evangelist Ebuka Obi, your spiritual father. Imagine what Ogechi passes through in the hands of these people. I want you to put them side by side. Is it because Evangelist Ebuka Obi is a prophet, or they respond by himself, but rather people respond on his behalf? Do you know the level? Do you know the level you have gone just to prove to people that Evangelist Ebuka Obi is not bad? Do you know the level? Do you know what the names that people has called you? Do you know how people have qualified you? Do you know where people has placed us? Some of them could serve they place like on a salary. Some of us who we can comfortably pay salary are saying that we are jobless. There is nothing they have not labeled us. Now imagine if it is Evangelist Ebuka Obi defending himself by himself. Imagine. I am only trying to make you see the tight corner where Ogechi is, because I am asking you, did you see the level of conspiracy they have planned all this while about Evangelist Ebuka Obi? Imagine if there are no people here and there taking up that battle. Imagine. I want you to understand what these guys subjected Ogechi through all these years. At a point, the only option is for her to take the bull by the horn. The only option is for her to stand up and defend herself. That is the only way she is still up and kicking today. Otherwise, in the end, Akemege will lose focus and direction. Ogechi was one of the, or was rather, if not the first person, bidol all this NGO or raising money on Facebook. Some people fear, although are too strange, they never understood what it was then. They gathered themselves. They gathered themselves together to go after a woman. They gathered themselves today. When I look at some people, if we be the one who that blah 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 about the VDM's NGO, I see people who condemns Ogechi coming there to say, "Ongoronyo wasalo, kerife wasalo na NGO ye." That is the same people who are coming out to say that Ogechi the Lego NGO and the mad. All no way he first supposed to consign the one na NGO account of VDM. Kerife consign na NGO account Ogechi. I am asking you. Nkuma wonyo mena na buze eziokwu firulu no way he first supposed to consign na NGO Matthias. Kerife consign na NGO Ogechi. I am asking you. You want to go? Have you seen why we can never make any headway? Because you think now no go onye mwife iche no uburu woke ejiwere uburu ayi niile mana ime ona ka ị na-eche nke ụka na-eche nke if ị na-echere ịdị iche n'ife na-eche. In fact, right now I am making this broadcast, you don't even know what I am thinking. That is what I have seen. You don't even know what I'm thinking. You want to go? It is the same you, or it was the same you, who came out and defended Ijele. That in Ijele, I suppose you can arrest here, even after going extra mile to threaten the life direct of Evangelist Ebuka Obi and the family.
Even when Ijele openly threatened the life of Evangelist Ebukobi, the mother and the family, you came out to say, "Now they victimize Ijele. Can you find arrest Ijele because of no program, freedom of speech?" You want to go? Now, the same Ijele who said all manner of things with his mouth, and you think he doesn't deserve to be arrested, you are now concerned with Ogechi Kurunono, and you think she should be crucified. If you think it is freedom of speech, if you think it is victimization, what has changed? Some of you people, Ogechi Jinarono, I don't blame her. I have seen your videos. I have seen what you people, I have seen what you people have said about her during the time of Ogechi versus J-Pack. I watched J-Pack video, I watched Ogechi's video. Ka Ogechi na-ekwu, ka J-Pack na-ekwu. Ka Ogechi na-ekwu, ka J-Pack na-ekwu. Ka Ogechi na-ekwu, ka J-Pack na-ekwu. Today, you want us to forget everything J-Pack said and focus on what Ogechi said. They play. You are a joker. You will cry the day Ogechi Yapota. Go and mark today's date. You will sit down to plan again. Continue planning. Ogechi will be moving ahead. I'm happy. Put all of you side by side. Put all of you side by side. All the people who are conniving, conspiring, and planning against Ogechi. Put all of you side by side. Ogechi Barono 100-0 on a personal level. On a personal level. Mandeneko na family Rudi Faneko on a personal level. Obado Igbe. Epo bata digo, opo bata die. You want to go? What does it show? That why you people are focusing your energy, plotting her downfall. She's busy focusing her energy, building herself. Yes. She is busy planning her life and herself, planning the success you are jealous of today. Respect other people if you want people to respect you. Respect other people. Ebo monyohi. Enwere right and freedom ebo ifona. Iprove na mu wonyohi, iprove na wefa. Esekwazie na ma honyohi aspango na ife mkporo. Okari hetua. Man ideba ho na ya akpomonyohi. Akawaziere Njaka mo wejezie mbe akwa ose na mu wonyohi. You are joking. You are joking. Imege pono kpomo onyohi. Imege pono kpomo onyohi. Agwango onye owu ngo jetoro. Agwango onye so na nde jetoro. Imege pono kpomo onyohi. Agwango onye so na nde jetoro. Ofu ofu. But also, you matter how to put your mouth and talk. You want to go? Okay, here to ono na abi kuzila how to make videos on Facebook. Emotage. Look at some of you. Somebody like Mexico and do to Basunu the wicked or J-Pack Hana was on the mad. I know what to do to some of you next circulating my pictures on your pages. I know what to do, but I don't need I practice what I preach. I'm sorry to say that. I practice 100% what I preach on this social media app. I know some of you. I know some of you. I know what they will do to you
if you ever put their picture or their video to talk nonsense, I know what they will do to you. That is how wicked those people are. In honor Facebook, but you put my picture, you put my this thing, you say all manner of things you want to say, you get away with it. Yet you go watch your mad. You share Zion video, you do whatever thing, yet if I watch your mad, all the people who are even tolerating you, yeah, with a Guru Ezibo, I will celebrate my birthday 100%. Ishoje kwisi na koda. Ishoje kwisi na koda. You got to go? Ishoje kwisi na koda. Yes. You got to go? Ishoje kwisi na koda. I will celebrate my birthday more than 100%. Yes. He will look at the phone Ogechi, or wish him a resounding happy birthday on that day. Jekwisinagota. You want to go? Jekwisinagota. I came to social media in Orona all over social media platform before I came to this app. Look at you. You no go front, you no go back. You feel like change your idea, change how you think and reason so that you can grow. It is an advice to you. Change how you think and reason. The way you think and the way you reason. Sometimes, and I'm if you an adult, and I'm going to somebody do with so much bitterness and hatred in his heart like you. If you have your way, I know what you will do. But God can never allow people like you to have your way. God can never allow people like you to have your way. And that is why you can keep imagining, why is people like Ogechi, or why are people like Ogechi progressing? Hey, Loveta Maka, 800 stars. Hey! 800 stars. Thank you very much, Lovette. Thank you very much. Thank you very much. Ask yourself, why is it that she is always progressing, not minding a bellow journey ne onu ne berie a bellow journey ne onu ne berie bad wishes ne onu ne wish here. You people wake up every day and pray that everything Ogechi they may collapse the next day. Yet she keep progressing more than all of you who are fighting her. She is successfully married to a very understanding husband, the one who stands by her like sound mind, stand for by Angela Musu. Yet in all your wisdom, every day in a buplastananya, every day ana kuri ono, ana kuri ono, ana ejo lasta chiganya, ana ejo lasta chiganya, mali anya ugoni ine bugewanya. In all your wisdom, you gotta go. In all your wisdom, nyama ne progress na ga otoka ya se no na ga effortlessly. Ụfọdụ n'ime unu si na unu ejego na arụsị. Ụfọdụ n'ime unu si na unu ejego ebe niile unu dewere n'ọta n'ebe ekpere. Still ekpere niile ahụ ife niile ahụ unu na-eme na-atọ unu into success for her. Ogechi can buy J-Pack 100 of J-Pack na ịkpọba ha na shelf. Ogechi can buy J-Pack 100. Yes. Are you not aware? Anamatoga. You people should allow that woman to rest. You people should allow
that woman to rest. I don't support oppression. I don't support victimization. I am against Ijele today because onwere ife Ebuka Obi mere Ijele wee bilite wee kpuru Ebuka Obi n'ọnụ wee na-akọli wee na-akpọ ya, not for one day ka evangelist Ebuka Obi meghere ọnụ sị Ijele. But in Ogechi's case, everybody that Ogechi has talked about, onye ọwụna je Ogechi ya na Ogechi nwere problem na social media. I can show you videos where you talked about her. Yes, I can show you videos where you talked about her. Look at somebody look at kenu nwanne je park nka no Ethiopia. Kelafa page alosia na akoro gbangba nke ogono. Kelafa afa nwanne je park ya no Ethiopia. No na Facebook openly si na Ebuka Obi na akpọ ntu. Si na Ebuka Obi na akpọ ntu. So no onye pụta na Facebook abi caution Ogechi abi advice ya on how to conduct ourselves on Facebook. Fele nya asịrị m Chineke azịgbakwo ya azịgbakwo. Look at somebody nọ na Facebook kpọọ mmadụ afa si na onye ahụ na-akpọ ntu. Ịma mmadụ one nọ na Facebook ebe a wee kwuo na onye dị otu a na-akpọ ntu, onye dị otu a na-akpọ ntu, onye dị otu a na-eme nka, makwa mmadụ one kwugolu ihe. Onye ọrụ na-aghọ Facebook advisor because of Ogechi. Because of Ogechi. Ishefuzie. Huh? All of you will be put to shame. Come on, Balon. Look at Ezikuku. The video is on my page. What I go? If men we are God, black, thank you. Ezikuku. No na Facebook we openly na evangelist Ebuka Obi na akpọ ntu. The video is on my page. Ezikuku bia na Facebook bia advice ya on how to Shioma Samuel, God will punish your entire generation. Sarah Azuzu Poiso, Pia blocked. God will punish your entire generation. Or not punish you if Ogechi, if you cannot sleep because of Ogechi, is that not punishment? Which wickedness, which punishment can you tell me the wickedness, the punishment some of you are to go punished already, but you don't know. Some of you are to go punished already for the mere fact that you can sit and discuss a woman who doesn't even know that you exist. Look at onona advice mad. Onye advice. Some of you who know worst things about people on Facebook here. Is it because Nandu Nupuru Makaha Meshilon? How many of them non on Facebook? You don't exist. Look at even the man. Look at how people are playing around with you. Look at even the man. You don't even exist or mean anything. Even the man. Yeah, that is how what you have reduced yourself on this Facebook because of A3C check. Omazi we light brain. You gotta go. Omazi we light brain. Some of them have said worse things about Evangelist Ebuka Obi. Some of them have said worse things. Your only nightmare is that Ogechi confront all of you. Your only nightmare will be because Ogechi confront all of you. You gotta go.
unafugo ife nenu ha fake account fake account fake account. Is that not how sleepless night unu na-enwe? Do I have a fake account? No. Yes. Do I have a fake account? No. JPAC confirmed it by himself. The day na watch program ya o wee sị na ibe m na-eme ha pụta ha ewu fake account na watch mụnwa iwu my real account na watch. But the question is, the question is, why will I wash you with a fake account? That is the question. The question is, why will I wash you with a fake account? On my real account to wash you. Why should I hide to wash you? Why should I hide to wash your video? If I want to watch your video to see what you are doing, I will watch with my real account. I don't have any fake account. If I comment in your post, that says you go commented. If you see me coming to watch you, that is Ezugo coming in live to watch you. So your people started creating fake accounts just to be causing Ogechi. Kunu wena go Ogechi, kunu wena boyfa, kunu wena boyfa. Nwanyị Abuja ha na-ekwu ọkwọ nke voice note edu all over. Ọpụta threatening ndị mmadụ. Na onye share voice note ye, onye share voice note ye. Yeah. You cannot hide away the fact that na agbasaga. Na agbasaga. Si na saga po ka saga si ebe no po. That is the truth. That is the truth. Na agbasaga. Si na saga po. That is the last advice I will give you. But if you think you can go until the day you shop ni lega hiri ni yejinwe jegoro no na leki jejuo nde meru case jejuo nde mbo meru case. I don't want to call names for you. Jejuo nde mbo nde meru case. Ha mechara regret ya na ukwu na farm na ha ka eji ega we je mepụta something do reasonable. Ọkarịrị etu a. Ịghọtago? Ọkarịrị etu a. The rule is very simple. Ị gaa nọ ilu onwe ego. Ogechi akparị ya. I've never seen that. Onye ọwụ na ya na Ogechi nwere problem. Nwere genesis of that problem. Onye ọwụ na ya na Ogechi nwere problem. With genesis of that problem. If you want to solve that problem, go to the very first beginning. You want to go? Nna Shinedu, if you will okay, if you will complete Obo, the greatest Obo of the century, in a advice on advice won't about. Advice ya wuo ebe a advice ya ha ye n'Ogechi advice ya wuo dia atoro. Don't involve Zion in what you are doing. We can't involve Zion in what we are doing, but oge nke ijele we can involve Zion atoro. Yeah, oge nke ijele we can involve Zion. Oluo n'Ogechi we cannot involve Zion. Ewu prove onu nketa na ibulu ewu. Just prove to me now, Nibulewu. Don't involve Zion. Don't involve Zion. Anyway, I'm a stressful day today. I just came online to tell you people now, for the next celebrity police publication. I'm so ashamed of them. And then Chenahan will oboro. When man I am well oboro. What I go? Amorokwan na common na police delu na ha ji Ogechi amorokwam no of the word celebrating. I don't know that no the word celebrating. Anyway, bigone tabani ta mala ayi mwa. Obago
Kabanita amala imma. For all the lovers of Ogechi, one word I have for you people. Joy is coming. Joy is coming. Joy is coming. Kabani amala imma. Catch your phone.